Ụtụtụ ọma ndị enu anị. Ụbọchị tata ya mekwa anyị niile ọhụma o nwe isiokwu nchọ ka anyị lebanye anya tata. Isiokwu gbasara akwamozu lọ. Maka na izu ụka garịnị o nwebe ndị oyi m je akwamozu n'ile ọgwashi. Abụ echọpụcha na onwebe eje akwamozu ọbụna okposho chewe chi ndị ike enyi oke fereni. Ndị onye ọba gbagwojuo anya bụ naanị ka okposho ga-esi chi ebo ememe akwamozu n'onwe ka ọ dị. Ọba mesịa onwe ka isi kwudo ezinụlọ jụa bụ naanị ka nyere isizi gaa n'okposho chewe enye ozu ka ọ bụ na a dị-eme dịka ndị enu ala. Ọba kọwa mezie anaghị na okposho nwa onye alụ n'okposho lọ na ọ bụ n'okposho n'oke ịdọ na-edomewe idegbe. Ya bụ na ọ bụrụ